Igbo ekene m unu. Eji m n'aka na gị na ezinụlọ gị nọ na si mma. Ana m anabata unu tata na agba nke 16 in our series of learning. Ndị ọ bụ ha tata bụ izizi sonye anyị unu melụ nke ọma wee bata. Unu bụ ndị na-esonye anyị eri oge daalụnụ deme. Ọ ka bụkwado unu nwaanyị Ngozi Mmadụ, onye nkụzi Igbo gị na Igbo Amaka TV. Igbo niile asị nka ha na-anọsọ na Igbo ka ọ maala unu mma. Tupu m gaa n'iru ka m nwere ohere aka ya unu mgbaalụ kana ogo ndị yetelu m ozi na ọ na-ada afụzi ihe ọmụmụ Igbo m. Na-ewe n'iwe ọkwa ka o si wee dị ihe batalụ nte ihe karịrị nte bapụta nte n'ọnụ nsị ka m mee ka oke ike m ụra mana ihe chiete gị azụ nye agbụgbaalụ nọ m na-ewenere m iwe. N'ịga n'iru anyị ga-amalite n'ebe anyị kwụsịrị. Unu mana anyị akpọgo nri dị iche iche ndị anyị nwere n'ala Igbo nye n'ụzọ dị iche iche esi ha maọbụ esi ahazi ha. Anyị gakwa n'iru wee malite ịkpọ anụ dị iche iche. Nya bụ ebe anyị kwụsịrị n'oge ikpeazụ ọnwa ole na ole gara aga. Anyị nwetara ife nkụzi Igbo. Nya bụ anyị ga-emalite n'ebe anyị kwụsịrị. N'oge ikpeazụ anyị nwetara series of learning. Anyị malitere n'ịkpọ anụ dị iche iche. Anyị bidoro n'ịkpọ anụ ndị nwere nku na-efe efe. Nya bụ birds. Ihe dịka chekeleke, ihe dịka egbe, ọgankwọ, ugo, ichoku, eneke ntị ọba, anụ ndị nwere nku na-efe efe ma udene ha ncha. Anyị kpọgbodoro ha ka nkụ. Ndị na-afụbeghị ihe ọmụmụ a, link ị ga-eji wee fụ ya dị na the description box ebe a na-edewapụta ihe na ya anya ebe a m ga-etinye link ị ga-eji wee fụ ya. Tata anyị ga-aga n'iru n'ịkpọkwa anụ ndị nwekwara nku mana ha nara efe efe. Ihe dịka ọkụkọ. Unu mana ọkụkọ ọbago abụ na akpọwa birds, classes of bird, ha so na ya maka na ha nwere nku mana ha nara efe efe. Nya bụ anyị ga-amalite ebe a. Anyị sizi ebe a anyị abanyekwa n'anụ ndị ọzọ zikwa nwekwara nku na-efe efe mana ya agụnyefe na nnụnụ. Ihe dịka nkukukube, kwasị na nkukukube na-eche na ọ bụ nnụnụ mana ọ bụrụ nnụnụ mana ọ na-efe efe. Nya bụ ihe niile nwere nku na-efe efe, ma ndị so na ant o, ma ndị so na birds o, ma ndị so na domestic birds. Anyị akpọgbodo ha ncha. Anyị sizie na ya anyị abanye n'anụ ndị ọzọ na-egbughị oge ọbụla ka anyị gaa n'iru n'ihe ọmụmụ anyị nke taa. Mana tupu anyị mee nke ọbụla ibe ebela anyị aka, biko kụba aka ebe a ndị oyibo dị subscribe ma metụkwa nke mgbịrịgba ka ya bụ mgbe ọbụla anyị nwetara ozi ka ị nwee ike wee so n'onye izizi gafịa ọkwana Igbo bụ Igbo ka anyị gaa n'iru n'ihe ọmụmụ anyị nke tata. Nnụnụ nke a bụ nya bụ ọkwa ndị oyibo kpọrọ ya goose. Ọkwa ndị na-akpụ ya bush fowl mana ọkwa bụ afịa n'Igbo. Nke a bụ egule nya bụ weaver birds, egule. Kịta anyị ga-abanyezi na ndị na-abụrụ nnụnụ mana ha na-efe efe. Ihe dịka nkukukube. Onwe ihe ọzọ ndị bụ nna kpịa maka nkukukube ka nji wee mara ya. Nke a bụ aṅụ. Ọkwa ndị na-akpị ya anwụ. Ya bụ honey bee. Ị na-anụ bee, aṅụ, ị na-anụ mmanụ aṅụ. Nke a na-anyụ ya. Nke anụnwa bụ anwụnta Lagos ọtatunakwa gị. Ya bụ mosquito, anwụnta. Nke a bụ ụkpana ya bụ grasshopper, ụkpana ka ndị chụrụ nta ụkpana na-adịkwa n'ụdị enwere okpoko. Anyị chụkwara nta ụkpana ọfụma. Nke anụnwa na-apụta kịta bụ nya bụ nsolo mmiri. Kedu ife ndị bụ na-akpụ ya? Onwe ndị na-akpụ ya tantabeneke mana nsolo mmiri ka m ji wee mara ya. Mee ka anyị mara ife ndị bụ na-akpụ ya. Nke a bụ osuọkpọ. Nya bụ praying mantis. Mgbe ọbụla ocheli ga-aka ọkpọ osuọkpọ. Ama m onye ọ chọrọ ikugbu ọchụcha. Ị ga na-afụ ya na-alịgharị n'ụlọ atụmadị ndị ụlọ ha na-elu inyi.
mbụzụ nya bụ cricket ọ na-enwe obele nku otu ifuru ya kịta ọ na-efe efe mbụzụ ka ihe ndị ọzọ iji nwee mara ya. Nke a bụ ebu na-agba agba ịnọdụ n'ukwu mango otu a ma ịnọdụ ha ọfụma ifu ebu gbawakwa ọsọ maka na ọ ya agba gị kpaa ebu agbanugokwe m ada Igbo atọkakwa na akụ otu a ka akụ na-esi adị. Anyị abịago n'isi njedebe.